Agam esoro nmuozi, nenye ekele. Agam esoro nmuozi, nakpọrọ gị isi m n'ala. Agam esoro nmuozi, nachilire m ekele. Agam esoro nmuozi, nenye otuto. Agam esoro nmuozi, nenye ekele. Na kushia tos. Agam esoro nmuozi, nenye otuto. Agam esoro nmuozi, nachilire m ekele. I joined the 24 elders and the 4 living creatures. Agam esoro nmuozi, nenye otuto. Osimiri neruhari n'ụtụtụ gị na ahịhịa bi n'ọhịa na-efufe aka nenye ekele. Ụmụ mmadụ bi n'ụwa na-ebu ikpere anyị na-aja aha gị mma. Simela inana koshia no kata tia kosia. Ana simela imela imela epia kusane na kashia na kosada epia kosi tata kudia. Ana simela imela chukwanyolebu aina kpọrọ gị isi n'ala. N'imela imela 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 Jesus imela ono imela Email.